Doctor, me pa no say so. Why? Doctor, me pa no say so. No, you members there. Oh, you members there. Why? Honey, oh yeah, go me. Why? Jumayo. Mago no. Honey, Ne wetana. Nyama. Ozuola. Give me one. Onye wo sisi ha ni lewo. Ngba matra nwa ya ngura ho ko gba. Una tiji ha me eburu me ya gba. Ngba so ka nu lo ga chita sara mi. Ka ko ma yo na chejele. Chita ya weta scissors na razor. Oh, jiwe. Why you go go ga dey another go ma so ma. Ni ne bia de ko e ga mo try. Ku go ga mu ye ni le processor. Kwa mwa ega mu ihe ke. Jiwayo. Adu pe tri moti. Etiere moti tu wiwe. Nwoko ni wo ga da like mo. Happy here what no she me ya wo fo nwa. Akwo so dire de so nwa ga no ni ho fo. Ya muta nwa ya kro mo. Ngam kwa jem rezo. Doctor Jesus. Ebeni nebodi. Ene ko ke mo ebeni nebodi 3. Ye ko ni hemere nwa imo. We talk about post salad. We talk about some guys cases. Gawadala. What's this so? Na be Water go BP. E mo tumburu tuliji. Tuliji. E bere mu. Why jiri nwayo ị ga-egbukwa nwa bụ. Ị ga-egbukwa nwa go. Ọ bụrụ ya nwukwa ya na amọ na amọ. No na. Doctor.
nye nwere ebe ha dị too much. Ndị polisi juru n'ụzọ n'ọkụ. Ndị amị, ndị SARS, ndị boys brigade, ndị girls brigade. Otu ka ha na-agba ọkụ n'ọkụ. Ha na-agba ọkụ n'anya. Ọkụ na-efe n'ọkụ n'anya. Na metro ọsọ. Gwa na-agba ọkụ. Na doctor. Ya nwere ka ọ dị. Otu ahụ na mmadụ nwere figa na Ghana mozugbo gbatịa piu onwe ga ahụ n'abalị. Masị mba ka a bịa ka mmiri otu na mụọ ya n'ọkụ. Kọ́lé wọ́n tó ń gé náà dé di kí. Wí pẹ̀lẹ́, ẹ bẹ̀rẹ̀ dẹ̀ ní ìfẹ́ gbọ́dọ̀ náà fọ́ọ̀mù. Mmadụ kpọlịsị ọgụ ịmụ mma ga-eru ole si ị ga-ewere mba ma were eze klin onwe gị dịtụkwa ọcha ebe niile eyi oke ọhịa nwa bụ abụbụrụ isi ebe niile abụbụrụ isi nwaanyị ji nwayọọ ka ịwụsa m shine ji agbado m glove n'aka nwayọọ ị ga-eme ihe a ị ga nwa ga-aba gịlị emergency ngwa mechie ụkwụ otu isi ya pụtara na mechie ụkwụ ọlakpụ ahụ bikọta etu otu o siri pụta nnupụta ya n'ike ya enwe nsogbu na brain. You're not dying. You can't die. Otu ụgbọ nọ n'ụgba ụfụ ya ga-akwụsị ya enweta onwe ọsọ nwa na-eribeghị mgbe ọ ga-apụta. Enwere nke ịgbachi ụkwụ. Ọsị nke ịgbachi ụkwụ. Chọpụ akụzila ya ọrụ ihe otu esi akụzila ya n'okpuru ebe ndị afọ. Nkem. Doctor. Nkem. Nke? Lolo. Oriakụ. Nkem. Doctor. Akpọlịa nwaanyị isi gị ike akpọlịa. Aka niile na mkpara ngụgbọ aka oge ji esi ike ozizi ka o chọtazi ugbo enwere ike niile wee ọnọdụ gbajie n'ụwa nwa mapụtara onwe jam. Nke gị wụtụkwa nke gị ma n'ụwa ma n'eluigwe mgbe ọbụla ọgwụgwọ nke gị. Mana ọkụ mmụọkwa. Kie? Nkem. Ihe mere o nwere cherekwa nsogbu anọ nọkwa nsogbu anọ Dọkịta isi na nsogbu anọ anyị wetachi ihe ndị eji arụ ọrụ nọkwa Dọkịta ọ bịara ije nwụrụla esi na ọ bịara ije nwụrụ Nkem. Nkem. Hey! Nkem. Hey! Nkem. Hey! Nkem. ego ị kwere anyị na nkwa isi ga-akwụta maka ọrụ ị na-amụ ka ịbịa nga ahụtọ 2000 kamgbe isi ahụ nwere onye hụrụ gị ịbịala dị ọdịdị m dechitara gị aha na-akụziri gị ele mgbe ị ga-eweta ọma ịmụcha adị m eme otu ahụ mana ọ dị ụtọ iwe onye obodo ahụ m jiri sị ka m menyere gị ego dị oke mkpa ọ bụ ego ka eji eme the welfare of this hospital. Doc, akwa gwara m gị na m eji ha ahụ ịma na ahụ esichaghị m ike ama ewetara gị ya ka m nwetatụ onwe m but mana cherekwa ọgwụ a aṅụbuola m ya before but onweghị ihe ọ na-arụ m n'ahụ
a sị m ezighị ya ka ị kọwa kene m ka m ga-esi ṅụọ ya isi ka ị gwa m ka m ga-esi aṅụ ụdọ ọgwụ otu esi aṅụ ya aṅụ isi ịṅụ bụ olie mana onwe ihe ọ na-ara ma mma aṅụtakwara m ya ole ka ị ṅụrụ ya aṅụrụ m ofu nkịtị ọgwụ nọ 2500 cm ka ị ṅụgo ofu otu ọwụ 2500 cm ị kwesịrị ịgbara ya 4 ụkụtụ gị chịrị 4 ehihie gị chịrị 4 ṅụọ ya pe awa mana ebe ọ na ịṅụ ọnụ ọkweda arụ gị ọrụ ịṅata dị ya ụdị ọgwụ ndị ada aṅụ ya naanị ya ịghọtago otu ọ na ugbu a wụ ndị ọcha nara ya sị ndị ọcha na-agwọ maka ọrịa ndị agaghị n'ala Igbo ka ọ na-agwagago ọ dị n'obodo Igbo so ke ha agada agwọchali gị maka Igbo abadị ya ndị ọcha na-agwọ ndị Igbo a na-agwọ ya nwa ọgwụ oyibo na-agwọ ọgwụ Igbo na-agwọ ha abụọ rụkọta ọrụ at the same way so ihe ị ga-eme wụ ị ga-eweta ke nke m nyere gị na jide ke na isi gị mmiri ọkụ na ketụl ga-ewecha ya na-asụ kpatakpatakpatakpatakpata gị bịa weta ke ozugbo ahụ ị ṅapụrụ ka ekwele gafee 2 minutes gafee ya agụda ahụ ọrụ na gị weta ke kpasịwa ya n'ọkpasịa gị kpasịcha ya gị bụ ụzọ bido n'osisi ya ihe kpachitara tiga ya n'odo sirisie osisi ya ha agba pieces gị werezie nke live ya fọwa ha anọ gị fọwa ya n'ọfọ gị wee mmiri ọkụ ma ihe ijiri ihe gwagbuo ya si gị mix ya paa ya mmiri achịfukwala akwụkwọ ya osi ya one side kwuo nwekwana ihe ọ na-arụ ka gị pachitachia mmiri ya gị gburu ọgwụ igbere ya 4 tablet gị ewe ya n'ọnụ were mmiri na ijiri ịfọfụta na ke n'ige ya n'ọnụ ọrụ otu kọpụ bụrụ kọpụ abụọ ka ị gbapụtara ekwula otu dapụ the same minute the same hour gị ṅụchaa ya azịrịza na-agba gị hit na-agba gị gị bịazie were ahịhịa mpekele ahịhịa bụ ịfọpụtara n'ihe nya the chaffs isi na ihe apụta gị wetie gị ewe onwe gị oghe gbasa ụkwụ gị chara ahịhịa wa fakpuo ya n'ime onwe gị anyakwala mamịrị bapụkwala asị hit na-eme gị esikwula ote gị fepụ ya otu mfe ịla ya bido ha n'isi otu esi aṅụ ya n'ọrụ eme ihe mere hapụ gake ebe ọ na-ezu ole nye m ke ote ke m nyere gị. Are you sure? Yes demeke ọkwa iri dị ime ke maka ndị dị ime ga-emix ya so ebe ube nwa agbọghọbịa na-ahụ be nsọ ya so otu me ka a ga-aṅụ ya ịṅụ ha anya ya ihe niile na-eme gị akwụsị nye ihe anyị gara aga obodo anyị da agwọ ka anyị gwọọ anyị na-agwọ otu anyị siri gị ṅụcha nke 4 tablets ha niile in fact if possible gbachitacha ha niile ṅụọ ya otu mgbe ya arụkwana ụlọ otu mgbe gị nwere onwe gị otu mgbe mechie nke shie ya eshie so ya eso ṅụọ mmiri fọọ ya afọ were mmiri ya werezie akwụkwọ ya fanye ya insaction ọhịa na-akpọ ya say it insaction good ee anyị gụrụ n'ala bekee anyị gịdị ya within. Thank you, Doc. Yes. ọ bụrụ n'ụlọ ọgwụ anyị na ihe akara inye gị wee nye gị laboratory gị ṅụọ ya ote gị nwere onwe gị mana ebe ọwụ na ihe awụ ụlọ ọgwụ kem ka udoka anyị otu ọbụla m siri gwa gị otu ị ga-esi anya gwa ha ka m sị. Doc, thank you. Daalụ. Chetakwa ego gị. Ha mewetere ego. Asakwala mmiri akpọwa asakwala mmiri otu esiri nye gị esi otu mekpachi gị ịsa mmiri ịsafụchiala ọrụ ọ ga-arụ gị n'ahụ ọrịa ọkụ. Oh, good morning. Good morning. Good morning. Ele ihe iburu bịa. Doc. Abịaburu m gaa the other day ya wụọ na ịnọdụ ya nọọsụ ndị nke agwụ ndị nke m hụrụ ha sị ha anọdụ ọrụ ma Chukwu ekele sahara m gị biko ji m ahụ Lotoshi
ọ na-awa m isi, ọ na-asa m afọ, ọ na-agwụ m ike ọgwụ, ọ na-eme ya nụta ụta ya bịa m n'afọ, mee m kpụkpụrụrụ n'afọ, mee ya bịa m n'ukwu na-anyị m anya, eme m cheta onwe m, ya mee m chefuo onwe m. Fata ama m otu o si eme m eme. Ihe niile na-egositara nga ịmahụ dị otu o si eme gị eme. Ọ na-abịa gị n'ukwu, abịa gị n'ehe, ya mee gị kpụrụ, ya mee gị tara, ya tọọ gị oyi. Akwa ụlọ na mbara gị nkịtị gị kwa aka mbụ kwa aka abụ gị na-akwa hitu ịgba ya otu mgbe anyị ga-anwụ one time. Mmadụ otu o si eme gị eme gị gositara ọrịa niile nọ n'ụwa na ha ncha nọcha gị n'ime. O mega achị ere, o mega n'anya, o mega n'olu, ya bịa eme gị kpụrụ, gị ga-eme gị kpụrụ, ya eme gị n'ọchị. Ịmahụ dị otu o si eme gị eme. Agwa unu ji lalụ onwe ọnụ, mellow down from where you venture into. Ị gara aga chịkọta kwokọrọ ọrịa niile nọ n'ụwa kokpo n'ime gị. Ele otu ị ga-esi arị ndụ. Nọọsụ place ya na under skeleton. Tinye nga aka m ya na-eme. Meme esi esi eti Eliza n'ọnụ gị na ịma ọrụ ekere ya eke. How many kg ka anyị anọ? No, 40 kg. 40 cha. Ebe ka ọ gbagochara na ka apụkwala n'ọrịa. Ọrịa eji oche arịkwasa agwụ. Cha ha akwa ya ha akwa. Ka hepa akwa. Ụnụ gawa ebe ụlọ ahụ ọrịa eburu. Ọ na-azụ ipụta uwe yipụ efe. Ọ bọsta atịtị iyi. Ele ihe ọrịa jigide abịa gị bọksa adachi ya mmiri. Nga ka ọrịa nọdụrụ wụsa. Ga-eyipụle trọza ka iyi. Asị m oyi na-atọ m. Oyi na-ata gara gị na-eleru gị anya ahụ gwọ gị ọrịa. I ga-anwụrụ gị otu mgbe. Na-ebutere osi gị nga gị na-ebube ji m si n'ọnụ. Kparịkwa onwe gị o. Sị ka akpa ụlọ gị na-eme o. Ịṅụrụ ka anyị. Gaa bute. Ngwa n'ọga. Baga na ambulance. Baga gị pụta gị were. N'ọga. Apakwala. Mmadụ ihe bụ na gị na ote ka ama gị. Go ebe. Oye minime, wea na. Ronga. Chile ka. Chile yele, te sabia. Oye otogo. Oyi na-atọ m awụ. Go so le chere. Ị ga-aṅụ ya me mecha gwa gị oke. Ele ọgwụ nọ n'ime ebe. Mmiri olugbo na. Mmiri ọkasị na. Mmiri ọcha ere. Akwa akpọ. Beans ewu mmiri. Moringa, mini moringa no kwa gozu le ke ga chepụ ọrịa n'ugbo. Ngwa. Wele aka dị. Utaka ka sum ele plasta nyem plasta ote. Wetre mana. Ele ha yo ni ade ja kapto. Jide ma bia. Ele ha na-eja. Me ọnwụna ikuku na-eku breathe in out. Ele
Na-eme n'ọkụ n'ọkụ. Kọtara m ahịhịa moringa. Nye m ahịhịa moringa. Kọdọ fast. Meme ọsọ na onye a eme ya aka. Ai! Là tôi mày. Give me a boom. Don't talk any news. Shut up! Son. Depuis après que les papas ne coume brit in brigade on higa ne mufia ki bank tuba ge tochido Ya sho nu ga ya sha kule. Na ke n'ọkụ ya sho nu n'ọkụ. de aga gbe ke aga gbe ke no agba shin yo no go da kwa ide aka nnukwu nta ga na tagbu ogu Ejime. Donc, ba me n'ọkụ. me sono N'ọkụ. ge da kwa pam nye mo osmosis ngwa nwetakwa onwe gị oyi ọka na-ata gị Nweta ha na abụọ. Doc. Kafetebe kiba mri haneni wambe nwetakwa onwe gị Dọkịta Amos ka eji ya n'anya ka ọnụ onye ọbụla nke bụ nwanne m Ọ bụ ka ị na-eme ọsịsọ n'ọkụ. iburu Therefor bịa ị ga-eji ahụ ọka ala ị nwere isi ọwụwa bụrụ ya bịa emecha ya ugbu a ọ ga-enweta onwe m ga m ihe eji kpọọ m specialist mụ dị ihe m na-agụ ụfọdụ n'obodo oyibo agụrụ m ma tiori gụọ nta gụọ igbo gụọ intercessory isi ihe a na-aga akpọla lue nwa ya wụ osmosis na imi nwa aka ajọọla njọ imi ya were gụọ oge furu oke opi ụgbọkọ ịkụrụ nwa gị bịa ị ga-ebe akwa wee lawa maka Dọkịta Amos enwuru n'ọkụ ya na ndị nọọsụ m ga-abịakwa watchful because ọ ga-anya shi ọgwụ niile na-agbụrụ ya na ga-eme ya anya ọsọ ọkụ onye unu agwọpụ ya Doc. Onye ọkụkọ ndọrọ. unu ga-ete ekuzi okwu anọ na m ga mgbaghara o Doctor. Ọ dị ọkụ. Isaba ewepụ nke mbara ma. hapụ ya nwere ihe ọ ga-eme ime ka ntị ya lụọ ahụ Hey. jide ya aka nwere ihe na-eme God is at action No. nwere ihe ga-eme ya we cure but God heal we cure but God heal Doc. ele ihe na-eme Amakwa m. ọ bụ exercise Doc. Ọ dị ọkụ. Doc. Doc. cheke ya nwere ihe na-eme ya Hey, n'ọkụ. Chineke m.
How far? Doc. Breathing not. Eso? On a say kume breathing not. I'm going to walk. Oh, I see. On sa work. I quit the scope give ya check in your doc on a say kume. Chimo. Bakule. Doko gini kuwe ni kunoku ka ina awata ihe na-eme ni. Doko gini na-eme na-agba ya n'ọkụ. Doko gini. Doko mara. Na-ekwu n'ọkụ. Mwen ndị kpọrọ m oku family check-up ka m aga n'ụlọ ga leta unu nọmba ihe unu ga-eme ozi o Doc, ọsọzụ amụjuole Eliza ebe ka isi ka ole Doc, akwa nwetara gị application si gị na ama anụ nga arụjọkwala nke nwere application ma ala mara anụ m na egbe elu gbapịakwa gị anya kpụnwụrụkwe ọrụ anyị na-aga nga for betterment for war mgbe onye ga-ata ego okwu we die here ihe ga-eme ugbu a unu ga-eburu ozi gawa n'ime ọhịa n'azụ ụlọ ebe tupu mmadụ na-abịa ngụba unu buru unu banye ga n'ime ọhịa were shovel n'azụ gwuo ala yipụ na white ọnụ ka ọ dị emechara unu lee ya ebe a ka m nọrọ nga teki ya kọva Doc, kwesị nyere na ya ka buo ya ali anyị ga-egbude ala anyị ga-eli nyere ya aka anyị ga-ebulie menyere ọ n'aka ka fukwen Ọ dị ọkụ. ọnwụ na mmarụ wekwele na onwe m n'ọrụ for the first time nga m na-arụ ọrụ rugbo mmadụ n'ọkụ Chineke nnabe Ọ dị ọkụ. Ọ dị ọkụ. Doc, eleghị chọrọ ime wepụ ihe na ebe enyi isi mgbe mmadụ na-akụ planga ụnụ ma gị kọva ọp otu olu ga-esi ahụ ihe aka m ọgwụkwedere ebe dọkịta bulie elu kụrụ gị ngwa nwere ihe ọnwụ ei Elizabeth daga ka mara na-eme ya eme Pingo. Pia onye? Pingo. N'ụzọ onye? Ọ dị ọkụ. Dọkịta bịasi n'aka, dọkịta biko bịasi aka. Amabashi, dọkịta amabashi. Sinti nne m. Mama. Kekwanụ. Kedu this your kedu ihe na-akpọ ya? IT. Ọkwa IT ka ị kpọrọ ya? Ele ka o si agadi. He's going well. Ahụ m na ha amụtali. Hey! Ka ahụ mgbọrọgwụ enyere gị. O ya o. Mama. O nwe ihe m chọrọ ịgwa gị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.